I welcome you back to today's lecture. Happy weekend, all of us. How are we all doing? I hope we had a wonderful weekend. I welcome you back to today's lecture. I'm sorry I have to come a bit late. Today we are continuing from where we stopped. We are still on Nkeja's parts of speech. And today we are going to deal on conjunction in Igbo language, which is called Njiiko. Njiiko. Anyị ka nọ na nkeji asụsụ Igbo nke a na-akpọ parts of speech in English language. Today we are going to deal on conjunction Njiiko. Conjunction Njiiko. Na-atụfughị oge ụbọchị nke taa anyị ga-egbu ya na nkenke maka na oge adịrọzi. Today we are going to deal on conjunction, just like I told you, which is called Njiiko. Gịnị bụ conjunction? Kedu ihe bụ conjunction? Kedu ihe bụ Njiiko? What is conjunction in Igbo language? Conjunction simply means, in English, conjunction simply means those words that helps to connect various parts of speech together. They helps to connect some parts of speech together. N'asụsụ Igbo, anyị sị na njikọ bụ mkpụrụ okwu ndị ahụ nke na-ejikọ asụsụ ọbụla, nke na-ejikọ nkeji asụsụ n'ụzọ dị iche iche, ọ na-ejikọgbu ha ọnụ. Anyị na-asị na enwere ọtụtụ ọmụmaatụ ndị anyị nwere. Some examples of them are, we have after. We have after. After. Oh, I just hope this thing is a bit. Should I make it capital letter? Let me make it capital letter so that it will be okay for us. So instead we'll have after. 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 N'asụsụ Igbo. Emecha. Emecha. After. Emecha. After. Emecha. Although ọ bụ ezie na. Ọ bụ ezie na n'asụsụ Igbo. After. Emecha. After. Emecha. Although ọ bụ ezie na. And na ma ọ bụ ma. And na ma ọ bụ ma. And na ma ọ bụ ma. Dan. Karịa. As. Dịka. Unless.
unless, bello, beluso, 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 because, because, maka, maọbụ, n'ihi na, n'ihi na, maọbụ, maka, before, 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 tupu, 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 until, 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 wepụ, wepụ. When we finish listing them out, we are going to make one sentences with each and every one of them so that you will appreciate it very well. Wepụ, until, until, wepụ, whether, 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 ma, ma, while, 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 ebe, while, ebe, but, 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 mana, mana, even if, even if, even if, beluso, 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 if, if, ọ bụrụ na, ọ bụrụ na, ma ọ bụ, ma, ọ bụrụ na, ma ọ bụ, ma, instead of, instead of, instead of, kama, kama, since, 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 kemgbe, kemgbe, since, kemgbe, since, kemgbe. Okay, so we are going to make a sentence with each and every one of them so that we'll be able to understand what it means.
After emecha. I will see you after church. Aga m ahụ gị emecha ụka. Aga m ahụ gị emecha ụka. I'm still outside, although the weather is good. Aka m nọ n'iro, ọ bụ ezie na ụbọchị dị mma. Aka m nọ n'iro, ọ bụ ezie na ụbọchị dị mma. I will cook rice and beans. Aga m esi nri. Aga m esi rice maọbụ beans. Dan karịa. Dan karịa. Dan karịa. I like dancing than playing. I like dancing than playing. I like dancing than playing. Afụrụ m ịgba egwu karịa igwu egwu n'anya. Afụrụ m n'anya ịgba egwu karịa igwu egwu. As dịka. We don't have much time. I would have loved to say all the make a sentences with all of them, but I'm just giving you a brief of how it looks like, how we use conjunction in a sentence. Ihe m kọwara gị bụ otu esi ewere njikọ, etinye njikọ n'asụsụ ọbụla. Njikọ bụ okwu na-ejikọ asụsụ nkeji asụsụ ọbụla ọnụ. Ịsụ asụsụ nka, sụ asụsụ nka, ọ na-anọ n'ekiti ha, jikọọ ha ọnụ. Ọ ya nwa bụ njikọ. So I have made some sentences with the little ones of about 5 of them. I wanted to make just make a sentence with just one, because I wouldn't want my video to be passing 10 minutes. 10 minutes. I wouldn't want it to be too bothersome, so that we'll be able to be reading and appreciating it well. It doesn't make sense when a video is too big or too long. It looks boring. So you have to use the remaining ones. Who have to try and use them to make up a sentence. Maybe in the next lecture, if there is any question or anyone that has already made some sentences, the person can write it at the comment section, so that I will be able to correct if there is a mistake. So we've talked about conjunction, how conjunction are used in a sentences. And we say that conjunction are those words that help to connect various parts of speech together. And we've made mention of some of them, although, obesiana, and na, moboma, dan, carrier, as, dika, unless, beloso, because, maka, nihina, before, tupu, until, wepu, whether, ma, while, ebe, but, mana, even if, beloso, if, oborona, mobo, ma, instead of, kama, and so many other ones since came way. So we are going to stop here today. See you tomorrow. I think by tomorrow we'll be finishing the parts of speech.
Okay, yeah, so tomorrow we are going to deal on interjection, which is tempo. We're going to deal on it, and tomorrow marks the end of the part of speech, and then we'll start up with another topic. So I thank you all for your active participation. I do wish us a good night, and then tomorrow we wish to see us tomorrow at Classic ZIZARA TV, same time. I think, yeah, same time, because of I will be having one or two things to do tomorrow. So we'll be seeing at Classic Zara same time tomorrow, which is Sunday. And tomorrow we are going to finish all the parts of speech. And maybe if we still have time, we'll be able to go through all of them again. And then if there's some, quick to write it at the comment section. And if there's any question, I'll be glad to do that. So I thank you, and I wish us a good night.